ya ụmụ ibe ọrụ obodo nyamala onye ọbụla mma nyamala onye ọbụla mma tata bụ oye taa bụ orie n'afịa ndị Igbo. Ama m na onye ọbụla ma mma na-akụkpọli ngwa gee ntị ka ntọnye gị azụ, gee ntị ka akụwa aka oyibo nsugbe. Gee ntị n'ejije anyị bụ on earth ka akụwalụ ya aka oyibo nsugbe. Nwanne Igbo be anyị si na ebe onye bi ka ọ na-awachi, ebe onye bi ka ọ na-awachi. Mana nke bụ eziokwu bụ na ọsọ chụba nwata na be nna ọ na-ekwu nne abi. Ngwa gezie ntị ọfụma. Ịma na n'oge ekeresimesi anyị na-agba enwe ka isi fụ nnọọ na anaba anyị bụ Igbo nwee ka o si jụọ oyi. Onye ọbụla na-akụkpọrị na-emela onwe ya ife ọ kwesịrị ime, mana emefe m bụ na onye ọbụla kwanyezila onwe ya ugwu. Oke mkpọtụ adịrọzi, oke makwa ndị anyị bụ adịrọzi, oke iji akụ na ụba na ego akpatala akpata wee na-eyi ndị ọzọ egwu fọ na-adịzi ka fa nwee yi azụ akwa ọdịrọzi. Ịma ife melia nwanne, ndị niile nọ n'iru ọgụ, onye ọbụla nọnụ, ma ndị na-atọ mmadụ, ma ndị na-egbu mmadụ egbu anala ego, ma ndị na-eme mpụ na ife niile dị iche iche, nwanne onye ọbụla jere ụlọ. Ịnụrụ ife nkwu? Onye ọbụla nọ n'obi nne ya wee na-ezu ike ife niile egwodo na arọ gara aga. Ọ bụla ya bụ gịnị? Ya mere ebe ọbụla ji dịka ọ jụrụ oyi. Onye na-atọ mmadụ si n'iru ọgụ ebe ọ nọ nata anata, ọ nọ be nni, ọ chọrọ izu ike ka o lienu nke ọ kpatara ya n'ụzọ ziri ezi, ọ kpatara ya n'ụzọ na-eziri ezi. Nke bụ eziokwu bụ na ezumike dị. Ya mere onye ebe ọbụla ji dịka ọ jụrụ oyi. Ị na-ekwuhazi anya ndị bụ oke ụgbọala, nwekwara ọzọ onye nke chọrọ enyi ya anya, nwere ọzọ onye eji ya eme mkpọtụ na-emezi ịmakwa ndị anyị bụ ka ịfụ na-abata. Onye ọbụla kwanyelu onwe ya ugwu, were obi umeala, malụ na ya anatalụ ka afụ ndị befafa ya afụbero sensị, malụ ka obi nna ya melụ, malụ ka o ya esi tinye aka n'obodo, malụ ife ya eme ka obodo wee na-eko bụnabụna. Ịpụzie n'okporo ụzọ ọtọwalụ chako, ife ya na-afụzọ ebo ifuru onye bụ 504 mgbe ochie ọ tụrapụ n'ebe a na-alụ ụgbọala na mekaniki, ojoje buniti odozie ya obido nya bịa. Ịpụtazie n'ụzọ ịfụ Mercedes anya ụkpana, ịfụ 190, ịfụzi ụmụ ife Camry 2.2, ịfụ Corolla. Ndị nwezele Prado na-ezu ya ezo, ndị nwere nnukwu Lexus na-ezu ya ezo, nnukwu Camry fa na-ezu ya ezo, nwanne Honda fa na-ezu ya ezo. Isiokwu ma abụrụ gị na ọ bụrụ na ụmụ ife niile adịrọ mma, mana anyị ese ma anyị na-eme, anyị na-alụjela aka na gọọmenti anya. Ịfụla ife fafụlụ na-emenụ ndị mmadụ. Ife izizi anyị bụ mmadụ chọrọ bụ nni ọnụ. Nke ịbụa, udo nke ime mmụọ a na-akpọ peace of mind. Aṅụrị onye ọbụla chọrọ inwe aṅụrị, onye ọbụla chọrọ obi ruo ya ana. Obi lụrụ ndị mmadụ ana n'izu a, onye ọbụla na-aje zuo ike, ma ndị na-agba agba o, ma ndị na-eche eche o. Onye ọbụla na n'obi nni ya ebudo wee jụọ oyi. Ya bụ ka a na-abanye, anyị batagolo arọ ọfụ abata, ọ bụrụ na ka a na-abanye abanye gị abanye. Anyị esi ya ma ala onye ọbụla mma, nke onye chilu ya zelu. Iru n'iru ka anyị ya na-aga, ebumnobi anyị ka anyị ya emepụta. Chukwu okike ya agbakwuo anyị ume. Tata bụ orie, asị m na orie ya ereju anyị akpa gị, tara anyị ife ọma, ife akụ akụ, ife enwe gbuola anyị mkpa, tụziela anyị aka ebe anyị ya na-atụnye ya. Ịma na onye jele ịkụ azụ ya ama ebe ya bụ ọtụnye ife na wee gbute azụ. Chukwu okike ya azụka anyị ụzọ anyị esi na ka anyị esi wee nwụtanya bụ azụ. Ife anyị chọrọ ka anyị ya achọta, ka ili anyị ya agbala anyị ọsọ. Anyị ewee sị ngụ onye ji eko ya agbajina, ọra na eze ya baala onye ọbụla ka o mesịa na ka ọ dịka na anyị afụrụ. Afa mba ezu ubo nwanne unu nwoke. Ebee ka m si ezitela unu ozi a tata?
kedu obodo ọzọ anyị manwere oye nwere nke ihe atụta nwali ya mgbe esi m oyi Olise Ogbunike ezitelu gị ozi a ka o mesịa jisie ike.